Evangelist Okena Naka, you come on and Togo.
anyị kelele ukwu ọra si mụ kelele ọgaranya Tommy family majaji odogwe honorable Kisili nwanne Ndo king in India odogwe Nze eze ni ya na mbọsa odogwe nwa Oda akụkọ ego na Royal Brothers Destiny Club International India Assistant General Secretary Anambra Progressive Union na India Member Igwe India Royal Cabinet Kaduzi Onumeke na Galanya Yabu CEO Kizo Ventures and Electronics Conglomerate of PLC Nedo State of BBC to Kage Kwanale Mama wali meja modogwo na mukena lo nyamade ma Don King on India na ngale sele Rally Lubo Jeffrey Azokwo na New Day America Million na New Day yo na mukele Mwana tilara onagwo Mwa na talking don ngale sele Vice President yo VP Garden Jeffrey Azokwo tiko bi na kweche ọgaranya Muzulu eze America million Aje no kodu zutodo wey Ubaka na gba no kodu ọgwụ kalesele Chifu Judu Chukwu onwe ngodo wey Ya bụ mayor na Japan Ubaka na gba no kodu na Japan ọgwụ wey Onwe ndị gburugburu kodu Eze Chukwu Chiko Biekene yo ọgaranya mayor na Japan n'ogwu wey n'ụwa zụtodogwu onye ọma Sizali Uche Chukwu Ebuka na mụ kelele onye ọma dị mma Igwe Sizali yo na hindi odogwe CEO Sizali International Limited aka na-esi USA n'ụwa ebunatala anyị moto ozikwa ọkacha mma ka eji wee malụ odogwu onye ọma ekene mi Sizali ọgaranya N'ọha imezi ezi agụ ka iseji odogwu kalaka Ntiko Biekene N'isi mụ kanalụ gị Joseph mmadụ ka ifo onye ọ ga-adịlị mma Nwozikwa Money Man n'India Money Man onye nwegwu kanali ọzọ Imameje bagụ leyo Spaki kamu chọche bagụ leyo Tifositi kwunne Gabụ mata na chọnkiye na agụ leyo dogwu Ụzọ Chukwu wale na New Delhi Nwa mụrụ na mmanụ odogweyi Ya bụ nwa mụrụ gba egbe Chairman Aguledi Progressive Union n'India Spark onye ọ ga-adịlị mma Ọnụ na-ekwulu ofe obi Social Club ka anyị na-ekwu ebe Chairman CEO Seaworld International Nigeria Limited bụ ọkasị akasị Chairman CEO Seaworld International Cargo n'ọya ka anyị na-ekwu ebe Good morning na India, good morning Nigeria Ejana bisi jọpụ dogwe Nwamụrụ gbagbe bụ dogwe ọgaranya Nwata na chọnki nye onwe sayira Igbo ka eje na nnobi ojesu to dogwe Wọgbatụla enyi ọ na nnobi onyama Chifu mata ya si Ike Chukwu ọkpala ọkpụlisi zuru ọla na n'ude CEO Ojosu Faso Nigeria Limited onye ọ ga-adịlị mma Group Chairman Ojosu Empire Group India Private Company Limited The founder of Normal Circle of Friends Club Nigeria and International Kenele bụ nwanyị mma Princess Blessing Ngozi Okpala CEO
izizi n'Asia o wele igwe n'obodo India ya bụ odeakwụkwọ igwe Honorable Vice Chairman Okija United na New Delhi na India Financial Secretary Anambra Progressive Union na New Delhi India Okodogbeyi odeakwụkwọ ego Global Noble Press Association obodo India kọ na emesi ike CEO Kela Collection Concept Company Limited na Mukenele Ifechukwu kwuru ga-eme Ifechukwu kwuru ga-emebego Ogwefi ohu menife nwa gị so na ndị na-eme ọnụ akaja so na ndị na-eme ọgọ ka njụa sojide onye nwanne na mmụtọrọ ka mmadụ keme ụbọchị oke nke na-adobe Chief Ike Bosman eze si na chi Chairman ndị Dambili na Mumbai India onye ọ ga-adịrị mma keneli mụ nwanyị amaghị Mrs. Nneka Obidie nwunye eze si na chi na Idoma ọdụmgbo Bosman n'onu mụ keneli ọgaranya Okwuruọla las nọọsị mụ keneli ya Chifu Chukwu jekwu mmadụ aka orimiri ka izizi Onumoji isi ọfọ Umoji jide ebubo nyama Chineke na South Africa na mụ keneli odogwu kalaka ụmụọlị Umoji ka isi wee bịa mmanwụ kalaka mekene ihe Chineke na South Africa onyama mmiri gwanụ nwanne Umoji ọgaranya mama chebe n'ụmụ anyị Ebubedike ka mụ cheje ọkwa His Excellency Comrade Solomon Tochukwu President General of Nigerian India Students Community Association Ebubedike n'ụmụ anyị Ebubedike n'onu mụ kenele Ibakene Vice President Kanyama Honorable Monday Duru Enugu State Kisi Eje Ibu Oso Igbo Ndụ na New Delhi Odogwu n'Enugu State onye karịsịrị mmanwụ dị mma dịka obi ekene nwoke Igbakene Inspector Chief Johnny Joshua Onyama alụsị akpa n'aka Colonel Odogwu Abrakata Abaite ọkwa gị gbasa kpọkọ ya Kodogwe nyakịrịpụtụ n'ụmụ dọka ọbụ n'eze ọka Kingdom ka iseje reza ya Odogwu IT na New Delhi CEO Gianni Aluminium PVT onye ọ ga-adịlị mmanụ abịa onye gbasa kpọkọ ya Kodogwu ọsịkwala ihe apanaga hụ na-ere ọgaranya Honorable Emmanuel Enuka CEO EO Ventures former Enugu State President Odogwu Onumeke na ọgaranya current Chairman Judicial na New Delhi onye ọka dịlị mma Odogwu ka ọ bụrụ ụzọ na Nsụka Odogwu na-eli nwanne ya eli
edekwe ọgaranya Igbakele n'oju na-emago na Nsụka Chifu Samuel Chukwu ma bịa lodogwu Ogbuefi onu nke efi onye ateghị President Nsụka Progressive Union na New Delhi n'obodo India ọkamufulodogwu onye bụ oju na-emago oju na-emago Chikobi nọkwete Imakaije n'ọlụ Imo Steeti onye zutodogwu Chifu Okechukwu Igweka ọnọdụ ugo ha dị egbe mmanwụ ndị ọlụ ji ya bamba ọresa Igbo egwu kalaka kedu ọnọdụ ugo onye ọma n'ezie na ihe ala mụtagodogwu eyi ya bụ His Majesty Igwe Livingstone n'ihe ala Anambra odogwu eyi nwazi Igbo ndụ nwanụ n'India ya bụ ojula mago nwanụ n'Ubulisi ụzọ n'ihe ala local gọọmenti na Anambra CEO S&D Royal Palace Hotel n'Oli Anambra ka ọlụrụ ya debere anya owu ọrụ nkịta elilo n'Ubulisi ụzọ niile n'itinyekwa ụlọ ọkụ n'ụwa wee gbapuo mmiri Ubulisi ụzọ si mụ kelee onye ama ama na Chikobi kelele Igwe ọgaranya Igwe odogwu Igwe ozu na-emago Mbaise ka anyị na-ejezi Chifu Chasobile onye nnekwu ego ibi na-eme ka anyị ji akpọ gị n'ụwa odogwu eyi Omile Imo Steeti okeduzi ije Omile na onye nwe egwu kenele ọgaranya Makedeli bụ kochi na India Nzebe n'ogbu isi eyi n'onye bụ eze furu ukwe n'ọrụkọ imo n'owide mmiri na mụ kenele Former football player n'iwu anyanwụ na Rangers ịgbatala ọnụ gị na bọọlụ odogwu Tonkochi n'India n'ịkalịsịlị onye ama kochi dalụ ekene mịọ ọgaranya agbada ugwu dazụ todogwu Sir Chris Udebae Vice President Ugwuta United Brothers Association na New Delhi Uwofobi General Ambassador Divinity Generation India Sir Chris Udemba na Mokenele Mwagi sana nile mame Akaja kuse na nile mogo kanjua Sojido nye wanyo na mutore Amalukana Anjeni boka zutodogweyi Nawi na New Delhi ofeza yonyama Nzobie kunyo na niboka Mwanu mbasegbe ọgaranya Obi nwanne ukwu na mụ kenelo nyamadema Chikobi ekeneghe Mwanu mbasegbe ọgaranya Obi ekwe na n'Imo Mwanu mbasegbe ọgaranya Nagara gote ka ị na-ejezi Nwazi Igbo ndụ ka mụta ejeyi Emeka Gabriel ewu malakai Ọnụmenke na ọgaranya CEO Emeka Invest Private Limited ka mụ na-akọ ebe Founder Agwata Progressive Union na New Delhi onye ọ ga-adịrị makodogwu eyi Wara gị bụ Nwazi Igbo ndụ nke izizi n'India anaghị amaghị aka odogwu n'oge Igbo tọpụrụ Igbo n'amụ Nwazi Igbo ndụ papa ejima Emiti nkike duzi ije kenele bụ nwanyị ọma Mrs. Bliss Malakai mama ejima nwanyị ma obi dị
ozigbo ndụ na Chikobi Kenele Papa Titi Papa Chisom na Kevin Umejima ozigbo ndụ na onye nwegwu Kenele Anjebise Jesu Todogwa na Twego Nyama Chasi Nwamire Ofu nwa n'ọgbọ kwụfụrụ Mbaise onye ọga adịlị mma keduzi ije Ekene Chiboyo n'India PRO Mbaise n'India onye ọga adịlị mma Odogweyi Member Unicorn Club Chasi Nwamire Member of Igwe Cabinet na India n'iso n'ife a na-eme Odogweyi Chiboyo Chikobi Kenele Odogwu na-eri nwanne na ọlachabaghị aka onye obodo Mbaise Ịgbaduje menugwu ukwu ka muke n'Odogwu Dominic Nwanelo ofu onye dị mmanụ nọ n'Enugwu ukwu keduzi Vice Chairman Enugwu ukwu n'Ụmụnri n'India onye ọ ga-adịlị mmanụ oyi CEO Dominion Kitchen na India ebe anyị na-eli ndị mma n'obodo India Kenele bụ nwanyị mma Grace Nwanelo nwanyị ọma keduzi ndị na-adị gị na-emebe ọfụma si n'ụlọ oribe nwanne na oribe n'ihe unu ji ndị na-eme ọgọ Chikobi Kenele ọnụ ọrụ obodo na-afụga ndị na-eme ọgụ